Saga Akwamuna chimusaga nenuwanu Oninya chukunya lomuka mujaga Shiomane Akwamuna give for life Aina mbaibana abo Omenimo onte odi bana mbamba now I really to this I'll be giving you a little 5 minutes. Do not go to 20 off of 5. He got
tie ba mba onye ọbụla dị egwu aka nwe fa na-akwụtịrị ebe anwa onye ọbụla jide nwe ya n'okorobịa ma agbọghọ nọ n'ezi pụta dị n'ime ụlọ biko nụ ka anyị na-ekọtara ala ndị anyị bịa mefe okwu
kata. Maka anak aku ini tahu. Ibu ni yang umum bagi. Tidak hanya itu. Mana yang nak coba belas. Awak betul. Umum aku itu bisa berpanjang macam umumnya. Umum itu masuk dalam itu. Masih anak for remembrance. Masih anak for even want to keep it. Dia kali. Maniban me awun ibu. Ilam masih Umar nak bersih aku mana yang tolong lo. Mana aku kaya tu. Karena biar kau dia bang. Umar isianu. Isya tu orang mana dia. Nama kau orang lebih boleh orang. Anda orang apa ni? Bosnya orang itu jangan tampak. Isianu ini kau dah hobi. Ini baru semua mandor. Nama yang ada tahu. Bosnya orang kau ni. Isianu agak ada nama gitu. So namanya Yosho dulu. Apa tu dia? Apa tu dia? Apa tu apa ni dia? Presiden nak bukan nak contoh dia baru dia. Maka dah ni ngara wajah kamu apa mana? Namanya ada apa? Udah kau Yosho lah. Apa ni uno? Abi kau mua yang ni buat ini cakap. Abi mana ni? Tiga lu dah uno cakap. Kita cuma mau dia uno ada kan? Ia ini apa? Ia baca apa ni lu ber? Ia cakap apa tu? Karena lu buat dia yang cakap uno. Okay, Mike. DJ, mari kita buat apa? Women cultural propaganda jangan pada jago propaganda padang susah mele godi manya waya gun muka tajo no mu na gun sura ma lu ho lu ana kwa tin ndo ndo na mu no na kwa yo na go ni dem manya ta ba de le yeso Isaac sorry mana jangan ya kena na to ba ne allora ndo mo Abiko, ụmụnwaanyị ndị Igbo women bụ gịnị kwuru na agbe matabeghị ile ọgaranya ara nọ n'ezi ọkụwa 8 o nwere ife ndebere ebe o nwere ndị ọ na-eche ka unu mere anyị ọsịsọ biko maka na unu tupu ugbu ekwucha ego ka anyị eji ma ego unu ncha Munya lote hasi mede bede mo. No, no ngwa no ya. Kesele. Ako mere. Jane kuna ina. Mwani bona bagote. Ako mere. Mwani bona. Jaga, ani gana lagi.
nne m na-ejisi ike. Aledo. Ị na-enwe tikọrọ m ndị n'abalị nke mecha iwe. Ga-eji ihe ọma. Ga-ejikọ anyị nwunye gị anyị nwa na-ahụ na ha nwaanyị. Biko onye ọwụ na jọsikọ anyị nwunye nke obodo na-abụ otu nke dị iche ime ahụ nwunye n'ụlọ ime ahụ ndị Igbo women Igbo niile nọ na Finland bụ ọba dị women ọnwụ na ịkpọli egwu bịa n'ọnụ eviva akụrụ ụfọ n'ọnụ nwunye ya na-akpọ eze omenala bịa n'ebie n'ọma ọkwa obere ọka ka ị na-anụ nwunye kwuru ọgụrụ osisi ọkpụkpụ omenala ndụ ọ nna ha nọ n'ọgbọ wee na-erisi egwu ike ọmị ya adịghị mgbe na-akpọ na egwu na-atụtụkwa n'egwu ọmị ya adịghị mgbe mmadụ ajụkwana n'egwu n'ụlọ osisi ọma nke mụ nọ na ndụ all you look in here, you're looking over. Oh, man. Oh, man, I'm not going to come. I know. This is your man. I'm going to do it. Now, let me look at you. I could have been on the banner. The banner. And I cross the show. I'll do it to you. Osisi ọma nke mụ na ndụ anyị bịara were na ọrụ ozi biko agbara n'otu gbunu mọba iji akarị osisi ọma odogwu biko biko second bag ọgụ mere anyị nwere egwu ụmụnna mfọ ihe ha na-eme today unu ga-esoro anyị kwe egwu dị egwu ụmụnna anyị abịala Omenimo anyị jiri ụlọ na-abịa ka anyị nọrọ gbara egwu ndụ biko anyị nwere 30 minutes here for them. Abo ebe. Na fa gwa unu na fa be go ebu ni na mekwa na fa. Ba mano sorry na ranka sorry o keke. O veja amadi ke bi na ma. Dalolo. Biko akọbịa iji ọgbara nwunye gị egwu ịkpọ ya n'ụtụtụ ịkpọ ya n'ehihie ịkpọ ya n'abalị ọgụ ọbịa dịa mmadụ biko nọ daalụnụ akpọkọba na egwu unu ọhụrụ unu lekọta anya m na-abịa mụ na unu gbaa izuzu akụcha ego ose tibere na amata Chineke na-emego gbanwe everything I do, we just depend on I just want to say see you living large, I get them just for my ghetto. Never forget where I come from, now from ghetto. I just want to say thank you.
show. Volume down, DJ. Volume down. The mic is too low. Yes. I'm a German ladies and also. Hello. Bia. Opa bia. Opa mo para e para o gono. Atara ngo ka rebi sibia kanaga. Hello. Bia no fi ko no. Hello. Amalan ni mo ego. Owa ka so location. Ndama aduru nna ebuka moto na Paris. Ma adandu. Obuta se mo na aka mbe bia signal last month. Bia ka na ba 100 million nti me dey dey. Ama from go ma fa. So what do we yes. Please, if you park your car outside there, let us traffic law. Rush outside before they give you 60 euros. Because money are there. One hour, but they are never on 1,000 euros. Pabando, you just be parking motor. They are giving 60 euros. Okay, back there. Okay, all go to go to him and believe that we have African day too. Maybe can go to my Papa. How was it? I know that is the phone. I'm going to get the boat. Oh, we never know. However, Val. I don't believe you. I'm sure about the law. I read the Bia. After the woman can bug you. What's it now? I'm better than you. Man, before you get to go to Italy, what's your man? Oh, even the man, that's your own good old woman over here. Bog and buggy. But the man at TV, make it a joke, gave us another €80. Hey, you talk about the rules. Don't know €5 made. How did you go? I'm not to you. Oh, 40. Nothing. Now, orange 2018 was a tear of Utopia kept talking. Oh, no, you 5,000 euros will do money. Put up a euro for even. Manawa guy is here 5,000 euros. I give us so much to me. I will tell you, remember the bottle. Well, only 5 euros, remember the bottle. Only 5 euros, remember the bottle. Only parking motor, you remember, Bikono, all about 24 hours. Because then they did not take you for a moment. She was 16 years old. I'm an expert in the parking motorway and I become. Then I take a get it. They say you can't find another get it. I become. Oh, go blue that you have phone. Oh, go blue that of a girl. Second check and I'll come one cook Kenny. Japan's a winner. And my baby, you will never take me another. Officer Manando. Okay, Jamaica. I'm microphone. Wait, no noise. If I don't like noise. The DJ money don't like noise. That is why Igbo man that have money don't play music in his shop to avoid mistake. Chairman of the Igbo here. Or whatever one in Japan said I told you when I made Fable. All you go by a new Chichi. Come a Luciano, never seen the phone number of women of this. Come a senior for 2 and 8 in Obodo. Over every
maka ọrụ atụ egwu wee na-eri ego ha na-egbu ya na Kentucky ọ nọrọ ya ego ga-esi egbu ya na Kentucky mgbe dike edebere m onwe m emego m nke m ana m arụ aja Kentucky odogwu mgbe dike ofu onye na-agba moto onye Igbo nwere moto ebe special number pere ibe ahụ a na-eburu ọdụ Naijiria ebe special number na gọf ọ bụ na-agba ihe ọ na-ebe na Kentucky ịma na ị na-eburu ife bụ na mmanya anago Anambra already but emechaa kwucha amalụ na ga-etinyekwa ego n'ime ya osisi kabago n'iru sabe garabia gina jaman zo da to ina ci gina obi buri na waro ina rawaja igwe gine mu no biko osisi ọma kambo ayi keneru oko obulozo ayi keneru ọ dịrị izu onye nwa asịrị onye ma na agbamụrụ ahụrụ ife na mere mmanụ bụ ime mbe ka ọ mara ego na-anyere ọkụkọ Igbo n'abịa Kentucky anyị keneghị nne anyị eziokwu na otogbo emere n'ife ego ebe mana njamazi na afaghị na adagwa ọgbọgodo ma nne nne m osu alụ anyị ga nji osisi nye gafe ụtụtụ n'ọhịa kele m mma biko maka ndị amara ya na-enye ebe ọ siri nwunye mmanya a yesu sọrọ ịghọrọ m awụọ ọjị iwe ọzọ anyị ghọrọ mmanya ihe ekwekwu ka nne ihu edeba ndị rụ anya nkwụ egwu ha odogwu enwere ọgaranya nwee nke zọrọ ozu sọni na nka onye anọ mpọ na-enwe ya anya ụmụnna na-enwe ya anya ọrụ apụtara kọọnụwa na-enye onye Anambra iko kedu ebe nebe niye onye Anambra na-ekwu okwu ndị ụmụ nwere onye ka na-ekwu okwu. I was just invited. Yes. On behalf of Anambra. Ị na-agba onye nwere ego etu esi ekwu okwu chọrọ ije nga. Achọrọ m oke mkpọtụ biko. Thank you. Respect. Making noise. Ego nọ n'ọgbọ. Enwere time here. Thank you. Onye nwere ihe donate. Yes. Yes. Without wasting time. Biko ụmụnna. I'm so happy. Yes. I eat fine. I drink fine and so satisfied. Thank you. Biko onye ọbụla ya ekwu okwu ebe a ya bụ nke mkpọtụ adị too much. Yes. I give €100. Biko. Thank you. Biko eji €100 support Njamanze. Jee one is okay join afia na maya jure afia n'iru ọrụ. Maka ndị kidnapping. Ọ na-eju na every month. Na-eje bụ okpuru ebie. Biko aga anyị duru chekenala ni nke tego ndị pụtara esi. Ọga anyị ọnwa ibi ikwu wee support mmanya ngwa ome. Dị na Njamanze onye so okwu. Ọsọ ego eburu ụzọ nke na-support. Na support bụ ya. Bịa ọga anyị jụọ ibe ọ dị support bụ oge okpuru ụzọ gị bịa na ọgwụ. Oge okpuru ụzọ kedu ibe iji asụ nwa nwoke ya were mmanya ahụ na siri ike ọgwụ dị €10 anyị atakwa m ọzọ. Ọ kwadoro kemkpa biko papa anyị ọ n'ihi enye nwa anyị maka ememe alụmdi na ahịa eme ma gbọwa gị ụgwọ buru ọnọkwana gị na Njamanze na-eso okwu bịa ọga anyị gị na onye nwere okwu onye nwere okwu so bịa sọpọtụ onye ya n'oge adịrọ. Yes, Njamanze biko Kentucky si na a na-akwụ ego mmadụ ụgwọ n'elu ya na ya nyefere ya aka n'isi ọrụ ụmụnna ka o si ya pụta ka ọ baa n'ụmụnna maka na ịkpasịkwa anyị iwu gị nye 1,000 mana ejide nyesi anya emena nwezi ife ụmụ eji wee sọpọtụ gị na wee sọpọtụ onye maka onye na-ede akwụkwọ €700 ọ bụzi ya na ụmụ onye chọrọ ịsọpọtụ ya maka na mmanya akara €700 ọ na-akwụ m anya ọ na-agụ m akwa ọ na-emetụ m n'obi mana udo dị biko
Because the chairman had a speech and closing remarks. Although the China praise the demo, you do in the belly, only no Zubala, the man on the because Aramama, all the Lokatason moon and the man of Major Giri, Magalia, what keep them to Mumbai, Nelson Maya and Mammy is not doing ladies and individual. Sija kwele fali fana dudu. Sija makafana ana mambo fana jibi ara mambo jere. Akene mo. Cha umuna bilin. One. Zone. Biko etu mo hera na ekele onye o na bere anga ata. Biko woni wona mo na lo kuno na ni. Because during our last celebration, the members all flag. So because I remember I represent that flag. We hear the memorandum. Because they present flag na I so one of our members went to the young man. Other members then went to the young man. Oh, from my chairman, the Union. We have one please come. We have 1 hour. And Bigo Ejimo Hera ne present Maze Eba Simon, former chairman as a member of Omona group. Thank you very much. Thank you very much. Bona fide member of Omona of Finland. Age him 200 naira or 200 euros. You will be a channel of a flag. And Bigo.
Please, briefly, on behalf of Enugu State, we are very, very grateful. Maka emume nke taa nke unu bụ ndị Omenimo anyị na-ekene unu na-asị unu biko jidenu ka unu ji biko na anyị ji obere ihe ndị a wee na-ekene unu biko ka unu were na-eme ka ihe na-aga biko nụ anyị na-asị jidenu ka unu ji na ọdịnihu ka mma anyị chọrọ ka omenala Igbo na-aga n'iru otu si eme dị anyị mma n'obi anyị ga na-asịkwa unu biko nụ don't lose what you've got now ka e were na-aga jikọrọ otu aka ahụ wee na-ayọ ndị Igbo niile all the states n'Igbo biko ndị ọbụla jisi ike ka ha nwee ihe a ga na-eme aha ọbụla a ga-eji n'etiti ha maka na Igbo Union bụ oke union ike Igbo Union bụ ike steeti dị iche iche dị n'Igbo Union ya bụ anyị ji ohere a na-agwa ndị ọbụla biko jisi n'ike kwalite omenala steeti unu buruzie ya anyị bubata n'Igbo Union ihe na-aga n'ime anaga gosi chọ biko daalụ na ya cha Igbo kwenu ụmụnna kwenu Nigeria kwenu Finland kwezuenu daalụ Okay. I would like to use this opportunity to thank each and every one of you here that make up this occasion to be very memorable. We wish you a safe journey and wish that in the next celebration we will all see each other and have a more merriment. Thank you so much. God bless you and safe journey.